onwe ya n'ụwa adakwa ọjị akwa ọjị na-ebulu onwe ya n'ụwa adakwa ọjị akwa ọjị na-ebulu onwe ya n'ụwa Ozizo ji na-ebulu onwe ya n'ụwa Ozizo ji na-ebulu onwe ya n'ụwa adakwa ọjị akwa ọjị na-ebulu onwe ya n'ụwa adakwa ọjị akwa ọjị na-ebulu onwe ya n'ụwa kedu bụ ndị Ozizo ji mụ na-ekwuo ọ bụ ndị Raịsị na odogwuo ndị Raịsị mbụrụ adaka mụ na-ekwuo Raịsị na bịa ndị Raịsị na odogwu erika Raịsị mbụrụ ọdazi na anya ekudi enu ndị Raịsị mbụrụ ọdazi na anya ekudi enu Raịsị na bịa Raịsị bụ osisi ọjị na-amịta mkpụrụ ọma Raịsị na-abago nuo Raịsị Brothers Social Club na South Africa ka anyị bi-ebio Raịsị na-abaga ịma na mmadụ erike na Raịsị Brothers anyị erika nuo Ozizo ji na-ebulu onwe ya n'ụwa Ozizo ji na-ebulu onwe ya n'ụwa adakwa ọjị akwa ọjị na-ebulu onwe ya n'ụwa adakwa ọjị akwa ọjị na-ebulu onwe ya n'ụwa kedu onye bụ onye isi anyị na Raịsị kedu onye bụ onye isi anyị na Raịsị ọ bụ Chief Mr. Emmanuel Uchenna Odogwu Uchenna Obiagwu ezoghị m Puma nwanne Puma na Raịsị Brothers ezoghị m President General na Raịsị Puma Odogwu ezoghị m Puma nwanne Kadio President General na Raịsị Puma Odogwu Puma mmọnwụ ebugo aja gbaba ndị Raịsị n'iji eme ọnụ ndị Raịsị na-abịago ndị Raịsị na ndị ọma Raịsị na-abaka na mmadụ erika Raịsị dị na-amịta mkpụrụ ọma na South Raịsị na-ebiri Raịsị na-abịawe Raịsị na-abịawe mana mmadụ abaka anyị wee na-ekenekwa mba anyị na Raịsị onye njaba Uchenna Okeke na ọgadịrị gị mma anyị prezidenti mmanwụ ike na-aghanụ Vice President anyị na Raịsị na Amaka Raịsị Brothers ndị ọma Raịsị Brothers Amaka ndị ọma onye ọma CEO Afeco Group of Company na-esodogwu dike n'agha o si ka nkene riri ezi nwanyị ọma ka mụ na-akpọ n'egwu igbo sodi erio Mrs. Nneka Okeke ka na-akpọ nwunye Afeco Group ka na-akpọ n'egwu onye ezigbanwe dike n'agha anyị ekene bụ ọchị bụ Charles Okoye mmọnwụ dike n'agha kọmọdọ nwanne na ọkadịrị gị mmanụ onye Odogwu na Raịsị ọkwa mmadụ abaka ndị ọma na Raịsị Chineme eze kwesịrị na nagụrụ Odogwu onye eze kọmọdọ bịa yilimo
onye zodogwu na Rising. Ọ sị ka nke n'elu ya nwanyị ya ọma, ezi nwanyị ya nwochapa, Mrs. Taloko ya nwanyị ọma, nwanyị ọma dike n'agha, aka wọlụ na-ekwulu n'eli, Honorable Patron na Rising Brothers, Honorable Rising Brothers na South, eze kwesịrị na na-akwụrụ anyị agbawa nụ Kingsley Ifeanyi, Kingsley Ifeanyi ka mụ na-agbọnụ, Kingsley Ifeanyi akpa ebi ego, Secretary General Odogwu, onye ọma na Rising Brothers, onye ma akpa ebi ego, ọkwa Chineme na Chigeme eze, Chinegwuo Chigegwuo, anyị agbawanụ Christopher Ibe, Vice Secretary anyị na Rising, CJ onye ọma na South abịago, na Rising abịago, ndị Rising Rising Brothers ndị ọma ndị ọma ndị ọma, osisi ọjị na-efulu onwe ya n'ụwa, osisi ọjị na-efulu onwe ya n'ụwa, adakwa ọjị akwa ọjị na-efulu onwe ya n'ụwa, adakwa ọjị akwa ọjị na-efulu onwe ya n'ụwa. Osisi ọjị na-efulu onwe ya n'ụwa, osisi ọjị na-efulu onwe ya n'ụwa, adakwa ọjị akwa ọjị na-efulu onwe ya n'ụwa, adakwa ọjị akwa ọjị na-efulu onwe ya n'ụwa. Rising Brothers na nyebugo, Rising na anya Rising go, anyị agbawanụ memba anyị na Rising, ezi anyị bụ Victor Ọgadimnwuwala, memba na Rising Brothers, Chairman CEO Furniture Investment Pty Limited, onye ọma na Rising, Rising abịago na anyị ebugo, onye eze abịago na anyị ebugo, Financial Secretary anyị na Rising Brothers, ọkụ toruo ibe, okpuru udo gị sejele mpi itoolu, onye eze abịago, onye eze abịago, kwa Chineme Chineme, ọkụ toruo ibe na Rising, o jide onye nwanne ya ka ọ ga-eli aka ọgwa n'anya, na Chineme Chineme, Rising na-ekunye, Rising na-akawago, anyị agbawanụ Treasurer anyị na Rising, aka na-edebela onye ego ka na-ekwuo, Rising na-abịago, Rising na-abịago, akwa Chineme Chineme, agbaba Princess Mati onye ọma na-egadio, Princess Mati onye bụchi nwa mama, onye mụ Simati odogwuru ka na-ekwuo, Simati abịago, Simati dike n'agha, onye ọma mụọ Simati onye ọma na Rising, onye ọma mụọ Simati odogwu n'agha, kwa gị na-eme, Mayor ndị Rising ka mụ na-akpọ n'egwu a, Mayor ndị Rising Brothers ka mụ na-akpọ, Simati odogwu n'agha, Chairman Smart Holdings Pty, Mayor na Rising ọ ga-adịla gị mma, onye Simati odogwu, unu abụgo na onye mụ Simati odogwu, Chief Victor C. Ugwunweze, Treasurer anyị na Rising Brothers, aka na-adebela onye ego ka na-akpọluo, Victor odogwu, Victor nwoke ọma, memba na Rising Brothers, nke dị na South Africa, Chineme, o wee mekerekwa Kelechi Khalid Ejezu, Yezeko ọ ga-adịle gị mma, Chief Provost Afam Ezeala n'ihi ala, Provost ndị Rising Brothers ọ ga-adịle gị mma, onye ọmapụajala ekene gị, agbawa mgbe sonye m ka na-ekwu, eze anyị mama ka na-ekwu na Rising,
Oye mochi demodini Assistant Provost anyị na Rising onye ezedogbo Chukwu kwadonu Chairman Chief Executive Chidmore Ventures Pty Limited from Nnewi ọ ga-adịrị gị mma o Chidimmanwu Chidodogbo ọkwa gị ka nnekwu Rising akawago member Rising Brothers Chief Emeka Jakuka mụ na-akpọ n'egwu onye ọma member na Rising Brothers Emeka Chukwu Emeka o Chief Welfare Officer Odogwu Chief Welfare Officer na Rising ka mụ na-akpọ n'egwu onye mụ nwa Chimere Eze Managing Director Chukwugekwu Motors South Africa agbawa bụ mmebe anyị na Rising maka na mmadụ erike mmadụ abaka Rising erike ma na-amịta mkpụrụ ọma na South Ugochukwu pụrụ isoga aghalabụ na Chinemelu kwamoto chọrọ nike ngafu South member Odogwu na Rising former treasurer Ikenga of South Africa Amosara MD Ugo Goldis Pty Mr. and Mrs. Onibo Stanley Vice Peace Committee members Ibudu 1 na South Africa member Rising Brothers Otika kene nwunye ya bụ oche mọnụ anyọma Ijeọma Onyibo Mrs. Ijeọma Onyibo First Lady nwanyị ọma ka mụ na-ekwu n'egwu First Lady nwanyị ọma ọ ga-adịle gị mma na Rising Brothers memberike nuwe mana mmadụ abaka o Kisili Eze Gwibe ka mụ na-akpọ n'egwu oyimọma kwa nwanne eni o eze oyimọma n'inu na South member Odogwu member na Rising osisi oji na-ebulu onwe ya n'ụwa Rising ebusiwo osisi oji na-ebulu onwe ya n'ụwa Adakwa ọjị na-ebulu onwe ya n'ụwa Adakwa ọjị na-ebulu onwe ya n'ụwa osisi oji na-ebulu onwe ya n'ụwa osisi oji na-ebulu onwe ya n'ụwa Adakwa ọjị na-ebulu onwe ya n'ụwa Adakwa ọjị na-ebulu onwe ya n'ụwa anyị agbawa member anyị na Rising na mmadụ abaka o kedu nna na-ekwu na ọ bụ ndị Rising Brothers Social Club na South na vebugonuo ka mgbabazi nwoke m na Rising onye mụ pakampa nwanne m pakampa Odogwu pakampa onye mụ pakampa dike Atọni Eze ka mụ na-akpọ na Rising Atọni Eze ka mụ na-akpọ n'egwu onye ọma Tereno Trading Tonero Trading Gago Tonero Trading Pty Limited Akapara South Africa Ntumabulu enyi nke ịbụọ na Nsụka Enugu State Kisejo Akapa wezụga keleli ezinụlọ ya fụrụ n'anya Nomusa Eze Papa Pakampa Otu maka nkelekwe Chioma
Chioma na Olu Ebube maka papa wezubu ka kelele ezigbo nwanne nwoke maka mba dị sekọndụ nwa ama ama na Nsụka maka papa wezubu ka kelekwa elie Exodus Bar na ndị ọfịs Captain Park niile ọ ga-adụrụ gị mma ntụmọbụrụ enyi nke ịbụọ na Nsụka maka mpadụ mere ọkwa ji na-eme eze onye egbuji ọkwa ji na-emebe mma anyị ebuka ji na-eme anyị wee na-ekelekwa memba anyị na Rising Chief Patrick Aneke Patoma na South Africa onye ọma na-ama okwe Udu Local Government Enugu Steeti Patrick Weska kele ezigbo nwunye ọma Chidimma Aneke ugobodi eji afụ ụzọ Lady CEO PTY Trading Pty Limited Asama nwanyị ọ ga-adịle gị mma o wee na-ekelekwa Mr. and Mrs. Ndubisi Timothy nwa agụụ maka nna ekene onye mụ na Rising Brothers ego na South Africa former Secretary General Rising Brothers na anụrụ ọgụ na ụmụdim nke Imo Steeti wetịga kele Nneka nwaanyị ya Papa Sonia ọ ga-adịrịkwa gị mma ọ dị na-eme n'anya ebuka Rising na-erike n'anya abakanụ osisi ọjị na-efuru onwe ya n'ụwa ndị Rising na-enye ebuwo n'ụwa Rising Brothers na-enye ebuwo adakwa ọjị ya ka ọjị na-efuru onwe ya n'ụwa adakwa ọjị ya ka ọjị na-efuru onwe ya n'ụwa osisi ọjị na-efuru onwe ya n'ụwa osisi ọjị na-efuru onwe ya n'ụwa adakwa ọjị ya ka ọjị na-efuru onwe ya n'ụwa adakwa ọjị ya ka ọjị na-efuru onwe ya n'ụwa I wee na-ekelekwa Mr. and Mrs. Joel Okeke Chief Ezafo Juru 1 na Agụrụ Enugu Steeti Member Rising Brothers South Africa Chinonso Okeke nwanyị mobi dị ya CEO Mr. Joe Investment Pty Limited ọ ga-adụrụ unu mma Ezafo Juru na Rising dịka iji ọ ga-adịrị gị mma wee na-ekelekwe Mr. and Mrs. Chidebere Neri Ede nna nyere ugo 1 of Okwepi 1 na Nara Unateze Enugu Steeti Osika kelere Mrs. Selin Ede Ugebeze nwanyị Importer and Exporter CEO Chiko Limited Papa Chidimma and Amechi Ede onye eze na Rising Brothers ọ ga-adịle gị mma iwe neme ndị Rising na-abịago na webuko ọgwa Rising Brothers ka mụ na-akụlụ egwu a ndị ọmọdé bi na South Africa ndị ọmọdé na Rising erike
ịma na mmadụ erike ike Chukwu ife chekwu nwa mama esoghị m Omekadike bịa kene Omekadike na-abategete memba na Arise abịago Omekadike Jaru abịago Omekadike mmadụ abaka o si ka kenelu ya nwunye ya ọma Mrs. Ujunwa Ifeaji ekwuo nwunye Omekadike abịago Omekadike mana mmadụ abaka Omekadike wesika kelele Chimaobi na Chineze Ifechekwu Omekadike sika kelele Okechukwu Ifechekwu ọkụda abataghete Omekadike abataghete sika kelele onye mọ na Rising Brothers osisi oji na-efulu onwe ya n'ụwa osisi oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa osisi oji na-efulu onwe ya n'ụwa osisi oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa wele kelekwe Mr. Okeke Samuel Victor Ogbuefi nwana ya eze 1 n'ọkụ Enugu steeti onye ọmụ na Rising Brothers ọ ga-adịlụ gị mma nwana ya eze ọ ga-adịlụ gị mma onye ọmụ n'ọkụ local gọọmenti Enugu steeti member Rising Brothers South Africa I wena kelekwa Prince Afamefu na atụ egwu ọnwa na South Africa Papa Chidimma Papa Ogochukwu atụ egwu na Nnewi Empire Rising Brothers South Africa ọ ga-adịlụ gị mma wena kelekwa Mr. Chubike Ani Yori na South Africa akụ mgbawara ụgbọ na Ụmụeze Nkanu Enugu steeti Yori na Rising Brothers Chubike ọ ga-adịrị gị mma akụ mgbawara ụgbọ nke izizi na Ụmụeze na Nkanu Enugu steeti onye mma na South Africa Yori kelekwe Mr. Mrs. Chubike Nwachukwu onye nọ na South Africa member na Rising Brothers South Africa wachi na Baraku na Amozara CEO African Elite Sport Kenezi nwunye Akudo nwanyị ọma onye ebuje mana ji na-eme na mmadụ erika Papa David na South Africa onye ọma na Rising Brothers osisi oji na-efulu onwe ya n'ụwa osisi oji na-efulu onwe ya n'ụwa Anaba oji akụ oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa osisi oji na-efulu onwe ya n'ụwa osisi oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa Adaku oji akụ oji na-efulu onwe ya n'ụwa I wena kelekwe Sunday Oforipiri Sonny Papa na South Africa Sonny Rising Brothers ọ ga-adịrị gị mma Simati Hodi si ka mụ na-akụ n'egwu a Simati abịago Simati odogwu
Mr. and Mrs. Smart Onyebuchi, onye so na Rising Brothers ọ ga-adịlụ gị mma. Smart Odogwu, Smart Holdings, Smart abịago onye ebuchi o. Smart Odogwu ọgwa mmadụ erika. Ndị Rising Brothers na mmadụ karịrị akarị. Rising erika, Rising erika. Ọgwa Rising na Abaka mmadụ erika. Mmadụ Abaka, mmadụ Abaka. Mmadụ erika, mmadụ epeke. Osisi ọjị na-efulu onwe ya n'ụwa o. Osisi ọjị na-efulu onwe ya n'ụwa. Adakwa ọjị akụ Rising na Abaka n'ụwa. Adakwa ọjị akụ Rising bara ụba n'ụwa o. Osisi ọjị na-efulu onwe ya n'ụwa. Osisi ọjị na-efulu onwe ya n'ụwa. Adakwa ọjị akụ ọjị na-efulu onwe ya n'ụwa. Adakwa ọjị akụ ọjị na-efulu onwe ya n'ụwa. Ula amala sege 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 sele Rising brother orere sekere sekere sege sege sege.
udele